anyị ka iduga anyị n'ajọ ihe. Anyị na-arịọ gị tata, anyị na-arịọ gị tata. Eze nwanyị, ndị mama ya bụrụ anyị. Ah, ah, Chaledi. Ewo. Eze ụmụ okorobịa. Ee, Chaledi ụmụ nwanyị. Ee, nna m. Elee otu ị rụ? Adị m mma. Hey, ọ dị mma. Abịara m na status nakọtara Chineke mkpa m. O nwere ihe ọzọ mmanụ pụtara. Ụmụ m nọcha ụzọ ije. Taa Chineke dubere m ụmụ m, chekwabara m ha. Onye ọbụla wee ezigbo nna. Ihe ị pụtaziri ụwa ugbu a bụ gịnị? Ịgọzi ụmụ. Ọ, ka o si. Ọ bụrụkwa sọsọ ụmụ nke m mụrụ n'afọ. Otu ka m na-agụzi ma ndị nke m o, ma children of other people, ma children of other neighbors. Ndị ọzọ nọ. That is the assignment God has given to us as fathers and mothers, to pray for our children for longevity and good health and every other. Di nwenu ndị eso nwere obi, ọ ga na-enye enye anyị ezumike mkpụrụ obi all the time. Amen. Nnọọ. Amen. Ọkwa otu aka, ọkwa ihe mma na nne. Yeah. Ịhụrụ na so onye isi nne, ndị nne. Christian mother. Christian mother. For CWO. For CWO. Hey, Easy. Aba branch, ọ kwadebe kwadebe unu bi wọd for Lagos. Lagos branch. Azọla. Enwe ma mgbe ị nọ ịlụbeghị di, ama Aba ka ị ji alụ Mba. di ejisiri. Nwa Lagos branch. Oh. And mụ na elekọta ndị ụmụ nwaanyị niile, ndị nne niile na parish anyị. Chai. Ọ dịghị izi, nne m. What a lovely mother you are. Nna, anyị nwere ya nọ na asụ mma bịa hụ parish priest anyị. Okay, na parish priest gị gaji. Di m mere travel. Asị m nwere opportunity ahụ gbabata bịa hụ ya. Lọtala nụ, ọ bụ ozi Chineke ka anyị na-eme. Ma apụta nụ, sị m azụtachara ya ụmụ ihe nụ as parish priest. Zụtachara ya ma ụmụ ihe boxers, ụmụ ihe singlet, trouser, ụmụ ihe ndị elu. Ma nne m, okay, nne m sef, ndị nọ na moto bịa. Apụtala ihe ibu na Okay, ma nne, ị hụrụ na asị m echiwekwe gị ka ị na-aghọta ma nne ma ihe sị m agaga bute na ewere leta ya. Amen. May God bless you. Ịdala na Amen. ụka na a ga-ekpu okpu ekpu, a ga-ekpu okpu, e nwere ọtụ ọrụ. I'm telling O you. ịzụrụla August meeting ka afọ na-ele na otu esi eme. Ọ meeting ka m chọrọ na anyị nwere private meeting. Mụ na fada. Private. Private meeting. Ọ na obere oge n'Ọgọst ihu. Anyị nwere meeting asụ onye isi ndị nne niile ekwesịrị ịbịa. Mụ na parish priest anyị enwe meeting. Ọ kpọkwala na m sị m ma abịakwana, sị ka m na ya na-abụ. Some of you are just evil. Some of you are Nwaanyị ra ahụ, difficult to rule. I'm telling you. So ka anyị nwee this private meeting. Hụla nụ ma so ezi nnere ka m na-abịawa na ụtụtụ ihe ndị. Agaghị m agba aka abịa. Ọgọsta nọchi ya. Boxers, pant, ma singlet. Singlet. Ma efe. Ma belt. Ma belt. Oh, Onye otu isi maracha. Ịmacha size fada anyị ma boxer, ịma size boxer fada. Ee, amakwa m size ya, but ị ma na Sarah di m na-eyi almost the same size. Amarachala m size boxers ya. Na ọbụla di m yiri oge eyi ya. Ọ ihe mere m chere were aka ha. Ihe m na-asụ ndị isi ọma. Fada yi ihe di gị. Ọ nwoke ka fada nwe onwe. Ama mgbe m sọ madam iji ahụ di gị zụchara fada boxer na drawers na pant sie elu di gị ahụ mgbe di gị na-anọ gị fere ka ụkpala bikpo n'ime engine chi Lagos kọrọ gbam ka ị get osisi n'ime ara ga-esicha anya onye isi ndị nne kamgbe ị hụrụ nwoke m si lepụ anya, because I don't want to contaminate my eyes. Jesus, I don't want to contaminate my eyes. The Bible said my eyes shall not behold iniquity. Gị chịsịta ara gị na-ezi otu gawa private meeting to father. You see, sometimes I wonder the God that creates women. Most times you people behave like children. Look at you, a well-respected mother in this parish. Who doesn't know you? Everybody talks good of. I'm not saying you did anything wrong. Yes, but I'm Ike kwụsịrị m na nke ị na-ekwu. Ike kwesịrị ịgwụ gị. I didn't say you did anything wrong. But the impression you are trying to create is somehow cunning, is somehow suspicious. Don't do something ọ ga-awụ ntị ya. Only me alone sef, my ear don dey do wuru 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 wuru. How you go buy boxer for reverend father? Buy am pant. How you go take test am? Mgbe ọ ga-etest, ị ga-anọkwa nga ahụ ya yi ige. Abi the time wey you go buy this cloth, you no test am. So gị bugara ya na private meeting, he will stay in your front and test it. Or he will go inside and test it, come and show you. "Madam, look at me. The pant you got for me is good." There are things to buy as a gift and not everything. As I am now, if I buy pant and bra and come and give you as a gift, will you accept it? Nwa m ga-eji aga m ana ya. Why you get that, mommy? Oh, gift ka ọ wụ. You what kind stupid, useless and unholy and ungodly gift? Eze ụmụ okorobịa, amakwa m ma o nwere private Eze ụmụ agbọghọbịa, there is a very big problem. There is a very big problem. Let's call a spade a spade. The other time I saw one woman on social media. She opened her mouth and was talking a whole lot of things. Fada jikwesị ya bịa mụọrọ ya ụmụ na-abụ out of her with her husband. Hey, man, don't tell your husband. Come and give me ụmụ na ụmụ na-abụ. I will train it. The father was so kind. He was so nice. He made us pray for us and we conceived and bear twins. She said a whole lot of things. I was listening to that video. I said, how can people be this dangerous and then deadly? All the while, father has been feeding your family, taking care of you, your husband, your children. Even when you gave birth, ya bịa n'ụlọ ọgwụ dinere edinere bịa gị ọmụgwọ ma gị mmiri ọkụ na-ehe sọ gị ara gị ọgbakwa mmiri apịpụta gị mmiri. Father was doing all those things. You never come to social media to tell us. Elekwuna otu isi eburu ihe a na-ebukwasa m n'isi. No, Otu o but, si gbasa m. I'm coming. I'm come. Just I want you to do me a favor by listening to me. Otu isi eburu gị ebulakara sa ya ka ga-asọ mụ ameri. Enweghị ihe ọzọ i mere o. Anyị m na-agba all this kind thing that leads to it. Ee, ngwakwuwenu. All blues butere gị. Okay. She said a whole lot of things. Father, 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 father did this. Pastor did that. Every day, this is what every other person wants to hear. What father did, what pastor did, what bishop did. But what we, the followers, and we, the church members did, nobody is those ones are not sin. Because they are called men of God. Forgetting that onye ezugara boxer na ezugara ịgba ịgba ọta agacha na nke fada. Na nwoke ka ọ that they senior father, eshishi dị otu ya. That he was ordained a priest does not mean that bishop took knife or scissors. Chabie ya ntanta ya. The ntanta was not chabid. The ntanta is there, still live and direct. Pump action. Now ọrụ morning and night okulie ya ekutuo okulie nna anyị asọ nyere m aka ya aka nna anyị asọ na-enyegburu aka na-enye ya na nkụzi nke okwukwe. Now you people that Some call of you yourself are mothers just and then all evil. these young new generation mothers and, Some and, of and, you and, are and this thing. worse You are than tempting Hitler. them. You tempt man of God, you tempt reverend fathers, you tempt everything. At the end of the day, you come out on social media and begin to claim damages. He did this. He slept with me. I turned to snake. He slept with me when I was in my period. He did not sleep with him. Now that you are buying boxers to go and give to him, you will not come and do video and tell us you are buying boxers to go and give father. Ọkwụnụ na-akọsị ihe niile na-eme. We are the architect of our problem. Architect of our problem is us. How can you buy boxer for a priest? Ọ bụrụ na ahụla na Onye isi ndị nne asị ụnụ dị ịtọ ma ọwa ịnọ gbakọ agbakọ chọọchị akpa ya n'iwu asị oke ndị nne, Madam Joy, Madam Ekeọpara, Madam Ogbunelu, Madam Ọnwụike, Madam Egbe Elu, oya, go to the market, shop for our priest. Acceptable, beautiful. But you empty handedly, when your husband traveled all the way from Lagos, gị gawa Balogun kọwa Alaba International ebe ị gara sị gị ga kpakpa dros kpakpa boxer buru ya shie nri agajege private meeting, and you want me to clap for you? Thank God I saw you. I'm not saying your intentions are bad though, but even this kind of thing, na him dey lead to mụọra m nwa ma ọkwa na ọwa eziokwu, because everybody now is creating content on social media. Everybody want to say something that will be very, very ugly in the ears of people. Eboghị ihe ị na-eme dị otu ebupụta ya na-akwụ. I am not interested in whatsoever anybody is trying to create to make me or to, but whoever that trends on negative things will also go in negative way. We all should live uprightly, because all we are doing, God is watching. Maybe you think everybody is seeing, everybody is clapping for you, commentaries, people are commenting favor on your own favor. Heaven is recording it. Someday, sometime, may not be today. A lot of people are suffering today. We go to the hospital, we give them money, we beg, without knowing that they are facing what they did yesterday. You can only repair today and tomorrow, but you cannot repair what you have spoiled yesterday. Rather, you will try to live better from what you did yesterday, change from it today so that your tomorrow will be better. That's why they take talk my own. Chifimo, you too talk. Ezu Mokrobia, you too talk. Yes, so let me talk. But the truth is bitter, and I will keep on saying the truth. We should deviate from some certain things we do, and we think it is the right thing. How can you buy boxer, buy pants? What are you going to do? Ọsọ here m sị na aga wegara parish priest anyị ka iji were problem niile i nwere n'elu nwa na-ebukwasa m n'isi. Nwa m jide ebukwasa Efu ụmụ okorobịa ibula m iwe n'obi before ka ọ wụzi ọsọ ha hụrụ m buru na sị na aga biga parish priest ihe na-ewe gị iwe. Ibu arụ na akpa ihe ibuwu unholy gift, ungodly gift is uncalled for. This gift is not what it is. I don't support it. From this gift now, it can lead to something, and if you tempt that man Ezinne dị ka ya iwe ezi iwe ezi dross na ezi box Ezinne dị ka iwe ezi akpa bụ Mother dross general like me. Mother general. Boxers general. You are a boxer general. Please stop it. Go back. You can only give your husband this kind of a thing. Or woman can give your boys, your children that works at home, even your boy boy at house, nwa boy di gị i kwesịghị ịga zọrọ ya pant na boxer. You look suspicious. I'm telling you the gospel truth. So if you have been doing it, it's a good heart you have, oh. God has given you a good heart, but please deviate from it. Turn around, you can buy them shoe. Hey yo, solar half a scarf or t-shirt, normal trouser like this. Mana ịhụ na this private arena, anything no gbasara private, run and run away from it because it can lead to temptation. And when it happens tomorrow, you will say, "Oh, had I know, I wouldn't have, I oughtn't have, I might have, or I shouldn't have got done this." These priests, pastors, they are human beings. We should stop tempting them. Why you not the cover? No, you want the plantain. You want all this here and there. You want all get it. Ma nwa oriri nsọ a na-eji oriri nsọ zụta ya agọzi enye ndị ọzọ. Iwu na oriri nsọ, iwu na ọgwụgwụ unere. Pineapple, ihe na-emezi ahụ. Ya bụ ihe na-ekeri ahụ ka ị gara aga zọrọ ya. Ya na-etesi ya n'ihu nwoke mmadụ na-alali. Tomorrow gị pụta na social media ugbu a. Ya gara ya ka eji. He asked me to give him two children. Akpa nwa gbapụ okwe gị. Unu na-akọ nonsense. Akpa mkpa gị iyo. Ọwụ ndị na-ekwu inyo ka m na-akpa nwa gbapụ. Kedu ihe ị bịara good visit. But bad gift. Okay. Good visit, bad gift. Ọ bụ ihe sọ kasị. Ọ bụ ihe sọ kasị nsọ. Ihe m gwara gị, gwa okwu nna ga-agwa nwa. I advise you as my daughter. If you like, get angry. I don't care how you feel, but the truth I have told you. Ọ bụ ihe sọ dị asọ mere anyị ebere. Obi Maria na-eburu njọ yọbụrụ anyị ayịyọ. Josef dị asọ yọbụrụ anyị ayịyọ. Eze nwaanyị ndị mọm, eze nwaanyị ndị na-ebu. Ịhụnanya onye na-akpọ ya na-akpọ eze nwaanyị Chineke kwuo obere nke anyị na-ekpe ekpere, ị na-ekpe na-akpọ eze nwaanyị, ndị eze nwaanyị na eze nwoke. Ekwensu amaghị m dada wee hụ wee hụ ekwensu dị ka gị n'ụzọ ị nwere neme mfata anaghịzi m aga m alaghachi azụ.